wee sị na nwoke si na ya ji ọbọ nwaanyị si na ya ji ọbọ n'ogu mana gụbụ okike kele ụwa mala onye ji ọbọ n'ogu wee sị biko gbaa ọgbọ ụkwụ na-enu n'ibe ikpe n'ogu n'ibe ikpe n'ọbọ na ya bụ nwa nwoke bụ Tochukwu nwa nwaanyị bụ Tochukwu Nwankwọ ekpekweni ka ọ dị ya ọ egokweni ka ọ dị ya lụọ ka ọ dị ya egokwuoni ka o si dị ya unu anụgo n'onu ya onu mmadụ bụ onu Chukwu wee sị unu biko unu yeme duka esi kia n'ogu unu yeme duka esi kwuye n'ogu a sị biko unu nke ajụ n'ogu ka unu jụ ya nke anyị si kọfụta ibe nọọ ebe anyị na-ayị unu a sị n'ọbọ n'ogu ka anyị ji n'aka n'ọbọ na asị na obu aka nwata bụ ọbịa ka ọ bụ wee sị na anyị ekwugokweni ka anyị dụmale na ọkwa nwata ka anyị bụ wee sị amali mkpe ka ọ dị ile anyị amara mkpe ka ọ dị ile Eke Oye Abọ Nkwọ abịara n'izu n'anọ ọya dị ile si ya nekwenye na ọkụ ijite ka anyị ji n'aka na obodo wo ogo Tochukwu ya achaleghị mmụọ na mmadụ ajọ mmụọ na ajọ mmadụ bụ ya achaleghị gụwa ijite n'iwe gụwa ijite perike wee sị na ndụ narị isi ike ka anyị na-ekwu n'isi gị ọganiru ka anyị na-ekwu n'isi gị na ibe ọbụla anyị lụrụ n'ụbọchị taata bụ ngwugwu anyị keleke na-eke gị ya andị ka esi kwuye n'ọbụ ka ọ ya adụ na ajọ mmụọ na ajọ mmadụ si na ọ yara dị ile na ijite ka anyị ji wee na-amadi ya n'ebe anyị kwuo ọdụgologo mma na-eke ọdụgologo na Oye ọdụgologo na Abọ ọdụgologo na Nkwọ a sị na ọdada na ụda ka anyị ji n'aka nwoke si na ọka ọdada ọlụ anyị lụ tata nwaanyị sị ka ọ dada ọlụ Amosu na anyị kwuchi efu ọka ọ dada ọlụ amụgbasa anyị lụcha afọ ọka ọ bịa dadi ya ma o si ọgwụ ma ọ sosaiti nwoke ma ọ nwaanyị ma o si anyị n'aka a sị na tata dị ibe na anyị ji dada nra were adadobe n'ebe anyị lụ ya agazi na ka esikwu eko esi ya dị ile na tata dị ibe na gị Tochukwu Nwankwọ na ọdịda nrọ ka iji adadobe anyị nwa bụ ndụ nọkwa n'obu kwado ọlụ ma ndụ alụ ma ndụ kwado akwado asị m ndụ anyị ya adụ egbe na mago nwa rafụrụ obu wee bịa ebe asị m ndụ ya adụ ya ra akwụrụche mgbogobe pala uke ị na-ebogo pala wele nọ ebe anyị na-ekwu asị ọlụ bịawakwa n'obu nso bụla abịa ndụ jebele mba asị m ka ba nata n'udo na ọnwụ ozi anyị zi nyaba anwụlọ ọkụ ọ na-anata o wetala anyị eleta n'igwe nọ ebe anyị na-ayọ wee sị na ndụ niile a na-alọlụ na mgbogbo ọya abalịba ugogbe ọya abalị gị elu ọ gazigo mụ nwa na ezinụlọ m asị m ka m lụcha ọnwụ ike agharadu na ezinụlọ m ememme mbunyenu nọ ebe anyị na-ayọ asị m biko unu wọra mmụọ nụ n'obu biko nụ asị m anyị malụ meme anyị amaralụ unu lụ ụzọ unu nọ ebe anyị kwuo ka unu je dado ndị ilo ndị anyị si ka unu dado na dadowe ndị anyị si unu rafụ ka unu rafụba ọbịa anyị agbanịba ntụala tabụ ndụ ala adọdugowa gwogwo wee wụọba ntụala bancha niile ya vam ka eme otu nke ahụ ga-emebi iru ga-adụ ka iru nwa ọhụụ n'ọnụbu aka ji ọbọ Ekwielinze Onyekachukwu mgbe onye nta bụ Ekwielinze n'ụmụ okpu ọka n'obu ya ka anyị nọ ire tichere video ni mo asị tata dị ibe na ovolo otinku ndose ka ba dadie iji awakenya bụ ivu Akoholi asị nwoke si n'ọka ka ọ dadowu nwa asị ka ọ dadowu tata dị ibe tata na ị na-adadowu ka na-ebufe na tata dị ibe na ihe ọbụla bụ ibe Akoholi ya achaleghị na tata dị ibe Akoholi ya achaleghị na ihe ọma ya na-akpọ gị iru ụchụ mmadụ ya acha akala aka ya afụta ibe ụkwụ na ike ya esighị ike na ana asị m onye eme n'iru ya anọ n'azụ onye eme n'azụ ya anọ n'iru asị m osi n'okobo ogwu mbụ
Mgbakụ onye gbugbu onwe ya. Ise. Ọmụmakụ ukwu ya na. Asị m na ukwu n'ize eti ike na. Ya asị nwoke tụọ ime nwa nwaanyị. N'ọba ikwu. N'ọba ikwu na-eke kwuo na oye kwuo na nkwọ. Anyị sị na tata dị ibe n'nwe. Anyị kofuru unya bibe ka anyị na-ekonyegolie ndị osi na ọbụlụ gị naba. Ndị osi na gị naba na-eme ka ba jee emebe ihe. Na agụ nwa na nwe eria mmụọ niile ndụ na ngolobe nwa nkwọ eria bịa n'aka. Were aja na dobe nwa nkwọ rịa bịa n'aka. Ukwu na ije dobe nwa nkwọ ba ka eria ya n'aka. Ba je jidebe gbube. Babụ ndị amosu. Ndị aja mmadụ. Ndị na-aba isi. Anyị apịa m isi. Ndị na-ewe nku na-enyi ewelini. Ndị na-ewe nku aka ekpe welini. Ndị na-ewe ọkpa aka nri na ọkpa aka ekpe. Nekwenyi ya. Onye ọbụla wara oki ya. Ndị na-eke eke asị na oke ọmakọ ya na-ekepụtali too Chukwu. Ibe abụ yeli ya na-abatali ya. Ndị na-evu ukwu ụmụ ụmụ akpụ. Ndị si agba aka oghele ụmụ akpụ. Ndị na-apụ ukwu anụ nekwenyi ya. Ndị nwe olu anụ nekwenyi ya. Ndị nsikọ asị olulu elu ozu unu wara. Ọ mala ụma. Kezu unu lizu unu. Ma ọ laịlụ ka ọ dị ile. Anyị malụ mee ka ọ dị ile, anyị makwalụ ka ọ dị ile. Na ịba ikwu. Ịba bụ mgbe a na-ekwu na-eteke. Otu aka nke anyị ji aka nị na aka ekpe na-awụba ntụọla. Anyị awụbe n'aka nị na-eke. Wụọ bịa n'oye. Were aka ekpe weghalị ya na abụọ. Were aka ekpe weghalị ya na nkwọ. O metepale. Na ego Tochukwu nwa nkwọ na-enye unu onye unu 20 million. Nye unu 200 million. Asị tata dị ibe ma ozozu ma ozuru ezu ma ifu ezuru na unu weli nke unu gozuo. O wee na-asịkwa unu na ego ọ na-enye unu na unu ya eje erutebeli ego. 20 million bataba ya aka. 20,000 bataba kwuo. 100,000 bataba. Ihe ọbụla bụ ibe ego o tiela aka ka ọ fụtalia ibe. Mma ọbụla na-agbụ ya ụgwọ ego na-egbochi ụzọ ego tata ogologo wee kwụọ unu ụgwọ. Agali obu okie kunu kenye bi ya na mma. Na ebe anyị na-ekwu. I am Kwanka here. Na gwacha stare mbodo anyị asị na I am Kwanka. Na ya bụ Onyekachukwu Mgboye ntawe Onyekachukwu anyị bụ na Ekwielinze n'ụmụ okpu Ọka. Ya bụ Akoholi ndị ukwe na ndị Amosu ọ ka ọ mara ọnụ. Ọ ka a na-eke. Ya bụ ngwugwu ka a na-eke. Na ngwugwu anyị atata amara ụma emu mvụ. Atata ka anya bụ ada anyị nwanyị. Okike ekelie. Ka na-eke ọbụla onye ọbụla ekene. Atata ka atọla ya n'agbụ. Na-ekechighere ndị kelie n'azụ. Ya ka a na-akpọ back to sender. Abịa egbu mgbu onwe ọwọkwa na ajọ ọgwụ. O metere na-evu. Bido taa ebe ọbụla o tiri aka ya na-agazili. Awele ego, awele ndụ, awele arụ isi ike, awele di, awele nwa. Awele ọmụmụ. Nwoke bụ ya n'anya. Nwaanyị bụbakwa ya n'anya. Ụzọ ọbụla ụzọ o si were achụta iwe o eli na iwe o ji enye onwe ya ka a sịba ncha niile ka unu meghee nye. Nọ ya ka anyị gọọ n'ọgbọ. Edo ka a na-ekewa bụ ndụ ụchụ. Anyị si ele a na-ekewa ka a na-atụ ya n'agbụ. Maka na iwe onye tụrụ ọ dị ya ka ọ ya enweta. Onye chele mmadụ ibie iwe ọma meele onye ahụ.
echele mmadụ ibie na ọ yara anọ ndụ bụ ka onye ahụ gaa n'iru anyị sị ya ka a na-eke chigekwebe azụ si na onye ahụ ya anọkwa ndụ na-abụ na-eli alụ ya n'ọnụ anyị anara akpụ mmadụ anyị abịa anara eke mmadụ mana anyị si onye ile anyị ahụ na ọ ga-anọkwa ndụ bibe anyị ya abụ na onye ahụ mebezie nke ka o mezie nke ka o wefuru anyị bụ ibe Chukwu kelu anyị si unu bụ ndị a na unu kpee ikpe ziri ezi onye ka anyị kwuru n'ọbụ dịka alụlụ ọlụ ele alụlụ ebe a na ọdụgo mma ebe anyị na-atụzi anya bụ site n'iru ọlụ ya ka unu tụbie ugo gochalacha enwekwe n'ochuchu wetere na ihe ọlụ ego oyibo na nwaanyị na-akpata akwụkwọ n'ego na agbọghọbịa do onwe ọgụ ọbụla ibe nkili biko nụ n'ọnya ka anyị na-ayọ unu adụka a na-aba eke ya bụ ngwugwu ekeche ya bụ ngwugwu anyị sị m ya bụ ngwugwu ekele ka ọ mịtawa mkpụrụ n'ọnya ka anyị na-ekwu okwu ọ nara eke ka o megide nwoke ọ nara eke ka o megide nwaanyị nọọ isi onwe ya ka ọ na-azọ isi onwe ya ka ọ na-azọ mmadụ ayara anọbịa nọpịa mkpụrụ sọnten biko nụ duwe omume etu a na-eme ka a na-eme ọgaranya anakwa na abụ ọgaranya owu ụbọchị ebe eji were abụ ọgaranya na orukweni nne wee sị biko na oke nke ya nụnwa nye ekwekwe n'izu nye eli n'ọnwa ka ọ bụ ibe ọlụ ọlụlụ n'ọnya ka anyị na-ekwu ọ na-abụgo n'anya anyị nwa kwadoro akwado unu ya egozikwu anyị babụ ndị ụchụ babụ ndị Amosu babụ ndị uke na ndị Akoholi ka ha chakwuolu n'anyị mkpata n'ego na-atakakwanụ ma abụrụ ọnya ka anyị na-ekwu okwu biko ya bụ ngwugwu na-ekegokwana ya bụ ngwugwu ya bụ aba na ndụ anyị ji aba wee lụ ka onye aba na onye bụ aba ka ọ na-achị ichighere ebe azụ ka ọ wee welibe kwuru ka a na-eme ọ ka ọ dabacha ọ gazigo Pakpodo Tochukwu Nwankwọ mana mmụọ mana iwe mana mmadụ taa dị iwe ka anyị na-akpodo babụ ndụ babụ ndị Amosu babụ ndị Amagba babụ ndị society nwoke society nwaanyị ndị uke ọba ka a na-akpodo ụbọchị taa ngwa ka enyebe nke ba mee nwa 35 years na-emebe nke emebe Imo bajirili emenye nke ka anyị nyebie maka ndị ahụ mee ya bụ nwa ahụ ibe ahụ ka anyị na-eme nke ụna makwa ndị bụ ibe ahụ ọba ka anyị na-akpodo ụbọchị taa akpodoro ndụ ya ụtọ anyị akpodokwe ndụ Tochukwu na ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ ndị Amosu na ndị Amagba na ndị ajọ mmụọ ndụ na-emebili mmadụ ndị ọgbanuke ọba ka anyị na-akpodo taa ndụ kpodo Jizọs Kraịst ọba ahụ ka anyị ka na-aya ahụ ka anyị na-akpodo tata na be eme ka anyị bụ ndụ ọlụ nweta onye ọla ibe anyị weli ntụ kpọgbu onye ka anyị gbara ụgwọ nke anyị bụ ụgwọ n'ụgwọ ka anyị na-aba ya abakwa we must enter there. Adala ho nekweni ya n'ọkwa ọbọ na asị na onye nwoke si na ya ji ọbọ nwaanyị si na ya ji ọbọ mana Tochukwu Nwankwọ jikwa ọbọ n'aka wee lụọ ọlụ nke n'ọbọ ka anyị nwee ka m bụ dibịa bụ Onyekachukwu Okonkwo na nwanne m nwoke bụ egbe na mmadụ wee kwudo wee lụọ ọlụ nwanne anyị ọlụ maka na ada umokpu onye ọ na-aba ada umokpu anyị na-emeli ebe nwanne na nwanne nwere dị ka ọ bụ na ụba akwa ka ene na nwa ya ma wee sị na ya bụ ọlụ anyị lụrụ ya na ọ gazigo ya bụ ifu Akoholi eke tata ma ndị Amosu ma ndị uke
tata dibe na ọgazigo na ojukwelu unu oge o julu unu ọba na ọba ahụ ka o tielu unu ibe jidelu na mere ngene na onwekwa ụgwọ ji unu n'ọnụ onwe jizie ụgwọ unu mara oge unu ji ekwe unu kwụwa nke unu mebiri ka unu jee dezibi ya n'ebe anyị na-ayọ ekene m Chukwu ekene m eze mmụọ asị nọ n'isi too Chukwu nwa nkwọ asị n'ụbọchị atọ n'obodo ka ji wela akpụcha anya ekwensu mma ekwensu mmadụ agbanụke mma ndị osi na iwe ọma ya remere nya bụ too Chukwu nwa nkwọ taa ka anyị na-akpụ chafi ya ndị osi kaba agbụ ya atụ taa ka anyị na-akpụ chafi ya ndị osi kaba mee ibe ajeje akala aka ndị osi na ọkaba mee ejeje anana taa ka anyị na-egbu Chike gbochielie ụzọ na ọghara ji ije dị na ọghara amụta nwa na ọghara ji ije dị mụta nwa ibe ọ bụla ọ na-eme na anyị na-abụ ogbenye tata dị ibe ka ekele ndị si na biznes ọ na-eme aghara aga mụta nwa nwoke mụta nwa nwaanyị ndị na-ezikeli akụlụgholi na ọbụrụ dị akụlụgholi asị na obu ya esikwa ike n'ọlụ ọ na-alụ asị na ọka ekwere na eke kwuo na oye kwuo na agwọ kwuo na nkwa ụtọ aka ekwere ka ọ ya dụ ka m kwukwere na eke come make you go there you go message you go one small message na ego bụ ndị uchichi na ibe ga-adụ na ndụ ya si biko gba ọgwụkwọ na-akwa ka nji n'aka na-abịa too Chukwu nwa nkwọ asị na akwa na anyị sị na-akwa ka anyị ji na ya mara ibe ọ ya ghọ abụ onye asị na ọkụkọ abụ onye amara ma nwoke ma nwaanyị ka ọ ya abụ wee sị na ụta nke mmadụ ara esi m isi ọla elu na ọla elu ụwa na nwere ya akọwata nwere ajọ mmadụ ara akọwata isi ajọ mmadụ ara akọwata isi saịtị nwoke na saịtị nwaanyị ara akọwata ya wee sị na akwa ọbụ oke ya abụ nwa ọbụ oke ya abụ n'ụbọchị taa ihe ọna iwe ogbo taa atọ ibibe ka iwefule n'ime ndụ ihe ọna na-egbochi ezi ọna na-emebili ibe taa ka iwefule n'ime ndụ a sị na ya atime nwoke tụọ ime nwa nwaanyị ukwu na ije ihe adụ mma ebe ịzọ ọlụ ọkpa aka n'ịzọ tiwe ma nzọ ka aka ekpe iwe ọma a sị na aka ya akụtala ya ego ọnụ ya na-adụkwa ụwa mma n'ibe ikwu n'ebe anyị na-ekwu a sị nwoke si n'ọkụ bụ owu mba akụkụ a sị na oyi ebugbu onwe ya ọmụma aka ụkwụ ya na a sị ọ na-eme na ihe anọ n'azụ ọ na-eme n'azụ ihe anọ n'iru n'ebe anyị kwu mgbakwanị omenu Ichomachis eji m kwado ka m ga-ebinye ụtọ ngwanị o jee ka ọ bụrụ na-esi na bụ too Chukwu nwa nkwọ ịtọnụzi azụ fesi ebe aka otu sibiko naanị isi na bụ too Chukwu nwa nkwọ anyị abịakwanụ na ka o Chukwu na asị na ozi ezile n'igwe na-anwụrụ ọkụ ka eziji ya